Very right in a unique way. Buna ya another. I had to go the water sheet. So no kai for them to buy. Can you have the good projection? Mama wala jiba na eme. Ila na eme bulwen cheta liwe bia wole. So you amla boya na motivate be happy. You just mamo anyway girl. Anam nja sa yin sa na lecho be simultaneously the same time. Tata bo ada ya wana bonzura na Anam. Ayi ga ina meta ta bonzura. Bonzura ni no Anam o we ka po yan. Oya bo yin na wo ti de ji. Ala akoli oya na wo ta de de ko wo de ji. Ana po izet ana. Because I bo ni Anam. Anam bo Amambala bi na kota iva Anam bi na kota Amambala yin na eli. Mana I believe na mmili ọ bụ na mmili gbacha anyị kọba ibe ana ọ gbabakwa anyị nwepụta ya dị mana so mana arobi na-agụ Anam na mmili gba ụlọ akpọ mmili ya bụ ndị ebo na-akpịa flood n'ọnụ ego na ọ na-ebu ibe Anam yi na-ebu ọ bụ na the time of the flood na anyị na-ebu anyị ebugoli elu Duto na ibu ndị Anam mmili na kota Amambala no yi na Nigeria na eli so I bugoro no ọ bụ na mmili gbachata I bude tia ana ya bụ nzuda ana ọkara ọ bụrụ maka ine malaria bụ nzuda ana na today n'ụbọchị tata na onye bụ onye ofu Igbo na ọ bụrụ ọbụla na Nigeria nwalibere isi ga mala ịchọrọ ka miru ị na-agba mbọ ada agali gị na Anam ebe na Anam ọ bụ na ebudeta ona anyị na-ebudeta ụbọchị tata from tomorrow to gawa na ịkpọkwuo ya ucheji na Anam ya aza gị Anam ekele unu nwa ọgbakọ ekele unu na mba na-eche ebele unu n'anya na mba ya n'oge si adị tata ka Anam na-eme ibe a na-akpọ ada na-agba ada Anam tata ada na-agba bụ ogbu emume n'ime Nsuran ọ maka ncheta mmeli ndị Anam meriri ndị a na-akpọ ndị ada bụ ndị abịrịba na-abịa Anam ebu mmadụ mbọsị bulugbo na-abịa ebulu na Anam bụ alesi asị kpara ya kpọrọ nwoke ọsọ na ụbọchị aka ya ọgụgụ ikpeazụ ada bụ ndị abịrịba bịara Anam bụ ncheta ka anyị nọ tata
ina ila mla jiraka ina obi dị na anyanwụ ụbọchị nwa na egbe adịrọ n'obodo dị ka nwara aba ina ịhụ na ọ nwesịrị ibe adịsị nkọwa bụ ihe eji eje ọgụ anyị jisiri aka ọ ncheta mmeli Anam melili ndị ada bụ ndị adịrịba anyị wee kwuo na ya bụ omume na ọ ga-anarụ anyị na-ekwusi na onye ọbụla bụ onye Anam mali ibe bụ ada mali nọ emume eji akpọkarata onwe anyị nso wee na-egosi ihe ndị nna nna anyị na-abalị bụ mmeli nọ celebration of history ọ na-abịa anyị tata na-abụ ada Anam. Today, we are witnessing the Nzidata Ana. That is part of the festival we came for. Today is Nzidata Ana, a special day in Anam. The entire Anam, they are celebrating a victory, a specific victory they had so many years ago, a significant victory with Ada. We heard that people of Ada, a community called Ada, used to come and then torment them, torture them, win them in battles, and then take them into slavery. And one day, the people of Anam said enough is enough in Anam. And what happened? They expressed bravery and defeated the people of Ada, and every 2 years since then, they celebrate that victory. And that is what is happening here today. You can see everywhere is colorful. If you are male in Anam, you must show up here or other designated places in Anam community. They're celebrating everywhere. Umeza Anam, Miata Anam, everywhere they're celebrating it today. And this is what we have come to witness. And I tell you, several masquerades will come out today. Several persons will show bravery today. It is a happy day in Anam. I will bring you this live from Omoba Anam. Keep watching as we roll.
Come on,